na di m fụrụ n'obodo oyibo wee nụba onwe anyị o. Ọ na-amagolu ka esi eme ya. Na ọ bụrụ na ịfụ nwoke n'obodo oyibo ma ọ na ịfụrụ nwaanyị n'obodo oyibo ị chọrọ ịnụ, na ihe ị ga-eme bụ gị nwa bụ nwoke ga-esendịrị ndị bụ unu ego fee jee ebe nke nwaanyị jee mee ego gbaa nkwụ mee ife niile ị chọrọ ka fa mee. The same thing goes to nke nwaanyị. Ọ ga-akpọ ndị be ha gwa ha na ndekwe ndị na-abịanụ fa akwado chelo ha. Ọ bụrụ na emesizie esendịala unu vidio mee ihe niile ịmagolu everything will be settled. So fana abụọ wee nụba onwe fe n'obodo oyibo afọ. Mana mgbe a na-achọ ije mee gie, ndị befa wee weta list. Ndị be nke nwoke wee nenesie list. Ọ sị na total of ihe agụkọrọ ịmago na a ga-emenụ nke ndị n'obodo oyibo. Agịsịa ụmụ ife ekwesịrị ege maka anụgonu na ọgọ ha nwoke n'obodo oyibo. Mana ọgọ ha nwoke ọlụ na-alụ mgbe afọ enwere isi na ọdụ. O wee gwa nyanwa bụ nwaanyị wee sị ya na sọsọ ihe nwere ike iwepụta kịta n'ime ego n'isi gị bụ 1M, uche bụ 1 million. Denu nke nwaanyị bụ onye ji ezigbo ọlụ na-alụ ezigbo ọlụ na-ịghọta na so ịgbago na awa kọlchọ. Nke nwaanyị wee sị ya na o nwee ka ọdụ na ya ga-enye gị ego ị ga-eji wee jeme n'isi ịghọta na ọ bụrụ na ị nwere the money, mana o nwee ka ọdụ. So nke nwoke wee sị anya nye kama ọ bụrụ na ya alụzie ọlụ lụta ego ka akwụ ọnya ịdịkwa shọ na ị ga-akwụ m. Ọsị nke nwaanyị wee sị ya na ọ bụrụkwa kịta emesi isi na ịma nkwụ m na ị ga-akwụkwa m dị ụgwọ. Ọsị a na ya ga-akwụ ya. So onyanwa bụ nke nwaanyị wee nye 4M. O wee tụkwasị elu 1M ya ọ bụrụ 5M. Ndị be ha ma ife niile dị n'isi ma ewu ma ọkụkọ ma ihe niile ya ndị esiri nri ịmagolu ka esi eme emesie ma ịgba moto ma igbogo ma ịgbede wee megide mesie fana bụ wee nụba di na nwunye. Ọ sị bụ nne na fa amụtago ofu nwa nwaanyị. Ka fa mụtasịrị nwa nwaanyị a duto na ego dis guy anyị na-alọta ada izu. O wee sobe ndị na-akụ bandị. Ịghọtara na ọ sị bụ na die na-afụ ihe a na-afụ afụ ihe anyị ji agụ happy birthday ịmagolie na nke a na-afụ afụ. So na ọ ma afụ ya ọfụma o maka na o nwere chọọchị ọ na-eje ebe afọ ọ bụrụ na ịmagonu ihe ọbụla ị chọrọ ịbịa mụọ. Ụmụ na wee nọrọ na dị chọọchị wee mụta na ọ mụtagokwa dị stedi bifo wee nụbịa. Ọ sị m so na o nwere enyi ya nwoke nwetazila ọlụ ịkụ bandị na kụlọ wee kpọọ ọnya wee sị anya bịa ka ọ na-afụrụ ha datin. So di ya wee bata wee gwa ya gwasị anya ya ekwelụ. So kwa mgbede fa ji eje emeditin elu ofe apụba jee mee ya mana ọ bụrụ everyday o and ọ na-abụkarị na weekend ka fa ji eme destin. Ọ sị m nne this man na-eje ihe anyị eweli azịnụ nọ ịmagonu from di obido buwe nwaanyị ahụ na o nwere this particular girl a sị na ọ bụrụ na ojiji obulie ọ ga-anatakwa obulie ya wee confront ọnya si ya n'ihe ị na-eme na ya laikiri ya. Ọ sị m na ịgwa m eziokwu na ya da abọdakwa even na ụlọ fabin ya na ọnyanwa wetara down payment ha kwụrụ wee go dị ụlọ na ya da abọda aka na ya gbalụ na ya ka jide ezigbo ọlụ ka a na-enweta ezigbo ego ọ bụghị ya tago. So ọkwa na ya mana o megidezie ọ na-afịazi arụ inye ego entirely duto na ọfụlụ na yanwa maalụ na ya ka akpata ego na ya dị disturb ya mana obele o kwesịzi ị na-eweta ya na ya na-abụ ọbụla ọgụ na mgba na ọdụbokwa etu afọ until o nweta that girl ya na-agwa anyị maka ya ịghọtago na. So obido na-eselu ha okwu seketelu ha okwu ya wee sị ya na ya achọrọzi. Ọ sị m na ịgwakwa m eziokwu na the guy abụrụzikwa ụmụazị ọ nọgokwa n'obodo oyibo for years mana ọ da analụ na analụ ndị be ha na-edisturb ya ya nụọ nwaanyị na nụọ nwaanyị na ọ bụrụzikwa ụmụazị ya nwa abụrụzikwa ụmụazị ya nọ na late 40s ya o ịghọtara na mgbe ihe a na-eme die late 50s ya na-abanye 60. So ọkwa na ya o. Ọ sị m nne o wee sebelu ha okwu segidelu ha okwu ya wee sị ya na ya chọzi na ya chọzi na ọ ma nji maka na ya na-eme ekizi ego na ya mazina responsibility nye asema abịa ya tago ọ ma gị na-emekwa ihe ọ na-eme ọ pụọ ma ya bata na na-akwụgharị si na obere oge kịta anyị aka nka nke nwa nke nwesikwa nke ọ pụọ nke nọ ihe akpata na ya nụrụ nwaanyị sinsi ya nọrọ na-akwụgharị bikos na ya ma nteki nwe dị stres ya ma nteki nwu naanị ya ma nteki nwe ibi na-enekwe na akụkọ ọ dozie ka fọs ya fọs ihe fọs ọkwa fọs na ejide ekwu ejide wee pụọ kọt sị ka fa gbasaa fa wee jebe ikpe o. Ọ sị m nne wee lụọ ihe ọ na-ekwudebe bụ na
na ka emeki ego a na-akwụ ya double of ihe a na-akwụ di ya mana still nọ nwoke ka ọ bụ ya na ya na-arịọ ya sị anya nweta ọlụ ọzọ ka o nwee ike na sọpọtụ o kwere enweta ọlụ ọzọ chọrọ iche njide ọlụ si na otogo nya lụbalụdị ọlụ ya wee sị ya na ọbụgodu na otogo ịlụbadị ọlụ na ọ na-ezulu gị as a single guy mana kịta na inugo nwaanyị mana ọ chọrọ ịnụ bifo ha wee pụba kọt wee lue wee kpebe o wee jụọ ya kedu ife ọ na-alụ o wee kwuo okwu ego ole a na-akwụ ya wee jụọ nya nwee ife a na-alụ ya wee kwuo ego ole a na-akwụ ya wee kpegide wee kpesịa wee sị ivi na dat na nwoke ka ị bụ and na o jiri ego ụgwọ na ọ bụ na unu kwuru ego na onye ọbụla ga na-eweta every month na ọka mma the lady si na ya kwukwelo mana o mere enyi ugboro na abụ mezi again ewesị na ya agbasafa ya wee sị die na ọ ga-akwụ ya ụgwọ 4M afọ ya nyere o wee jeme n'isi na ọ ga-akwụ ya nya di esi dị aba mee nke afọ na wee sị na ọ ga-akwụkwụ ya so jọji wee sị ọrụ unu na-abọ nwedi marriage ọ sị yes na ọfa na-abọ nwedi marriage na tụbanya ga-ahapụrụ ya the money ka eweta that 5M onye ọbụla welu nke o wetara yọta na besides na this guy gwara ya nya ya akwụ ya before ya emeli transfer unu ama ihe nwaanyị a dị na transfer loan ndị gbana ife ọbụla ide elu loan ya iwu lili na a ga-akwụ gị ya maka loan ka ọ bụ as long as na ịfọrọ ya accept ọnya loan akwa ifugo ọ sị m nne ihe agbaka this guy isi ọ na-aba natakpọ ndị be ha osikwa nke ọpụọ nke the last court date fajal eluo amaghị awọdụ ọnya sị na ọ ga-akwụ ya dị ụgwọ afeghọtago biko ọ sị na edelie loan ife ọbụla o jizikwa eme na Naịjirịa ọ gbasara alụfa ife gbasara alụfa bụ na ego onu wee send alụ gị na-edelie loan and you use the money and not gị nwa use the money so that you will pay back because di na nwunye na-ebi onwefe ego nke bụ loan regardless n'unu bụ di na nwunye ọ sị m this guy wee nata wee kpọọ ndị befe ndị Naịjirịa ala wee gbafa fakwali agbogo fakwali agbede fakwa anya n'etiti fakwa anya n'isi ya mere alụ ọ sị m na ndị be ha ewegokwala ego eme n'isi azụ physical one eme na Naịjirịa wejala ndị be ha na nke afọ abụrụzi topic na nke bụ topic bụ this 4M ya nyelie o ji wee mee ife n'isi n'ọnya bụ alụ ya mere na ekwesịrị ịnị anya na ya kwesịrị ịrapụrụ ya after all na marriage bụ nke fana bụ after all n'ọnya ka ọ na-anụ osikwa nke ọkwụ nka ya wee sị ka ya wepụta ebe ka amala aja ife ya mee biko ya emela aja ife na ya binyere die 4M wee mee n'isi emesie n'isi olokafasịla okwu na sị anya kwụọ n'ụgwọ ya lago regardless na ya na-agbụ ya dị ụgwọ na ya na-eche mbọsị o nwere ego ka o welu nwayọọ jee kwụọ ya dị ụgwọ mana ọ mịchazalụ n'ụka ya sị na obiro mmadụ ego biko ọ na bụ na ibinye nwoke ego o mee n'isi gị na ọ bụrụzi gị nwa nwee ego afọ maka na ọ n'isi gị ka o mere ya chai ike gwụrụ ife fama bụ that loan edela na that transfer na ọ bụrụ na ịma ka ọ transfer alụ gị that money denye loan you should have said no because ịma meaning of loan unu nwa na-akọzikwa na eji wee mee ego n'isi ya na o jikwa wee nụbịa na o ji wee mebie ka afọ gbasara unu o nwere mgbe o ji wee denye money for our traditional marriage no ife o delu bụ loan and because no loan ka ọ bụ you owe her yes and agbarụkwụdị bụ ọkọchọ ka ọ bụ na be anyị amara mma ọkọchọ ka ọ bụ na be anyị na ibili mmadụ ego wee mee n'isi ya n'ịma nkwụzi ya kedu ebe a na-akọ ụdị akụkọ afọ I don't know mana ka m jụọ gị nwa bụ nwaanyị nyelu nwoke ego ọ ga-eme n'isi gị chukwu mekwala gị ebele it's not like you can't help at ya na amara m ka m na-esi pụta na-asị na m nyere ego mee n'isi m na m nyere ego na it sounds so I don't like the sound nwee ka ọdụ ka gasị na ijidere gbakiri die fọs onye ome ego gị nyezie enye ego ebe o nwere ego ago bụ na ife several times that a man should be ready like emotionally physically ready to marry a woman before he say yes kwefu ihe ọcha gị bute esi ụzọ esiri ụzọ eweta ego you always end like this pay up ife a bụkwa opinion m mana unu ejila ife nkwu wee chọọchị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ